onye nwe anyị ekwuru n'oke m ketara bụ idebe okwu gị. Okwu si gị n'ọnụ dara oke ọnụ n'anya karịa ngande ọlaọcha na ọlaedo. Ka obiọma gị kasie m obi dị ka nkwa ikwere ụmụ odibo gị si dị. Ka obi ebere gị bịakwute m ka m wee bibe ndụ maka na iwu gị na-amasị m. N'ihi na ahụrụ m atụmatụ gị n'anya karịa ọkacha mma dị n'ọlaedo, ebe ọ bụ na echere m ihu n'usoro iwu gị. Akpọrọ m ụzọ ọjọọ ọbụla asị. Iwu itiri anyị dị egwu, ọ bụ ihe kpatara m ji edebe ha. Ikpughe okwu gị na-agba ihe dum n'anwụ, bịakwa na-enye ndị umeala ezi nghọta.